Igbo bụ Igbo, ekene m unu. Ndị Igbo si ejebe ejebe si ka ara eze, anaba anaba si ka kwara eze. Maka ọtụtụ ndị mmadụ ndị na-ajụ m, maazị biko m gosi ihe osisi a na-akpọ anụ na eve. Lekwa ya ebe a. Agwara m unu na ọ bụghị ihe niile ka m na-abịa etinye na soshal midia. Na mgbọrọgwụ a na-azụ anụ na eve bụ ihe. O tekiri m time, ọ bụghị ihe a na-abụ eje na ngwongwo ebe a na-ere spiritual material nweta ozigbo. O tekiri m time inweta ya bụ ihe. Eji ya arụgasị ọrụ mmụọ dị iche iche. King of plants. Osisi mmụọ ka ọ bụ. Maka ndị amarọ, maka ọtụtụ ndị mmadụ na-ajụ m, maazị m gosi ihe ka ọ dị, nee ya ebe ọfụma. Neenụ ya anya ebe ọfụma. Onye ọbụla fụrụ ya bụ ihe mma, ihe bụ azụ anụ na eve ka ọ bụ. Ka o ji edo anya bụ na ọ bụ na ị nọ ọdịda anyanwụ, onye ọbụla bụ onye ofe mmanụ fụrụ ya na ọ dịghị anaghị anya confirm ndị na-ele spiritual material. Nke ịbụọ bụ maka ndị na-asị m, maazị kedu ka sea salt dị adị? Nee ya ebe a. Na sea salt ọ na-adị ka wax. Ọkwa ịfụrụ ya? Ọ dịghị ka nnu nke a eji were esi nri. Ọ na-adị ka aja okwute. Ịghọtara? Nee ya anya ọfụma. Nke bụ sea salt. Ịma na ịbịa na nnu ha niile bụ nnu ka a na-akpọ ha niile. Salt bụ salt, mana ịbịazie enwere different kind of salt. Ọ nwere nke na-adị na powder form, nke ndị ụka ekpere ji were emego ihe dị iche iche. Enwere nke anyị na-eri eri. Ọ dị iche iche, mana nke bụ sea salt ka ọ bụ. Oke, ti ihe ọnwa ị nwere ike imere m, biko ife ozi a, biko kakwa arụ tụsaa ya ka ụmụnna anyị sonye ma mụta ihe ga-enyere Igbo aka. Maka na a gwara m gị sị gị na anyị ga-eme ka anyị Igbo anyị dị mma. Ụmụnne m ndị Igbo, ndewo.